Bobby Igbo ekene m unu kene nwoke kene nwa biko na Igbo ndị ọma njem unu asị m ka m bute gbata n'ụbọchị nke tata biko na o nwere vidiyo iPhone ka anyị wetara unu vidiyo nọ n'afọdụ n'akụkụ ebe a bụkwa na vidiyo nwoke a mechaa vidiyo gagharịcha wee na-asị na mmiri ahụ ọ nọ na ya bụ ya bụ mmiri bụ ihe a na-akpọ mmiri akwụ wọta bụrụkwanụ mmiri na-enye ndụ n'ọnọ n'ala Igbo anyị wee sị na mụ anụtụbeghị ya bụ ife mana mgbe m na-ese ya vidiyo wee sị oke no knowledge is waste ọnwụhụ amamife mmadụ niile ma na ana n'iyi biko na onwe ndị na-anụbeghị maka ndị otu m na-anụbeghị maka mgbe m na-echa wee sị oke ebe agụ enwetara ofu onye dị ọnụ aha na amaha maka na ndị ọzọ ya nọkwa na mara maka biko na wee na-ekene nwoke ji eme ya bụ vidiyo wee na-asị na ka o mechaa anya bụ vidiyo tinye na efere mgbe ụwa ka ụwa wee mụta ife ka ndị ọzọ wee mata na udo ya adịrị ya biko na ekenekwa ya nke ukwuu biko soronụ m na-enye vidiyo ka unu mata na ya bụ ife dịkwa na ọ bụrụ na ihe adịrọ dọznami na ụmụazị eji wee ya bụ ife wee na-akpọli egwu maka na ya bụ ife dị mana ihe m ji etiri mkpu na mgbe gara aga n'afọ gara aga Nọvemba Disemba m na-eti mkpu wee na-asị si emebizi na mmiri anyị na onweghị onye ma nke bụ nke ihe a ha na-eji achụ aja wee na mmiri ya bụ ife bụ ajụ ife na ọ dịrọ mma si achụzi na mgbe gboo nna ama m na-apụta n'ụzọ gbara atọ adọsa aja na o eje n'akụkụ mmiri adọsa ya adọsa mana nkịta apụtazi na-awụ fanta na-awụ ikoku na-atụkpi bred na-atụkpi ọkụkọ ndụ ewu ndụ ebine ndụ n'ime mmiri ụwa na-echu echu eje amụ na amara ife dị na mmiri na mgbe izizi bụkwanụ mmiri dị n'ụwa mmiri dịkwanụ n'ụwa mmiri niile a na-aṅụ n'ụwa tọkwara mmadụ niile nọ n'ụwa biko nyenenu mmiri ndụ bụrụkwanụ miracle water nọ n'ala Igbo anyị nke ndị mmadụ na-adọrọ aware of. Igbo bụ Igbo ekenekwa m unu ọzọkwakwa anyị nọ n'agba na-abụ Ọmambala River nke dị na Iri Kingdom. Ife a bụ ebe eri n'onwe ya si wee bata na Iri Kingdom. Nna ya ukwu kọwara Igbo bụ Igbo ife ịma gbasara the history dị behind this very river nọ here. Ndewo, ebe anyị nọ bụ agba na-abụ Ezu na Ọmambala, the confluence between Ezu and Ọmambala River. Ebe eri arụ dị na red dolu ụgbọ wee gbagote elu. Ihe anyị ji eme ihe ngosi a bụ na onye bụ nna Igbo bụ eri bụ ebe a ka ọ kwụsịrị. Mmiri abịa na-akpụ ya bụ agba na-abụ Ezu na Ọmambala. Ọtụtụ ndị dere akwụkwọ bụ ha na-akpụ ya bụ the river of life. Ije n'akwụkwọ odele bụ onye na-akpọ Prọfesọ Traditionen ihe odele bụ idem in summer on the Niger. Agba na-abụ Ezu na Ọmambala bụ ihe ọ na-alụ dịrịlị nne. So enwere agba na-abụ enwere confluence between River Niger and River Benue mana ọ dị kavara mkpa maka na o nwere ihe omimi dị ebe ahụ. Enwere confluence between River Ọmambala and River Niger mana ọ dị kavara mkpa because na enwere ihe omimi dị ebe ahụ. Mana ebe anyị nọ nne bụ the confluence between Ọmambala and the Ezu River. The confluence between Ọmambala and the Ezu River at the center of this water enwere ihe a na-akpọ pyramid n'etiti mmiri ahụ. Onye chọpụtara ya bụ onye na-akpọ Prọfesọ Traditionen. Then ịtụgharị anya nne mgbe eri bụ nna anyị doro ụgbọ ebe a ị na-anyị hụ na ọ dị ka ibe ndị oyi ọcha na-akpọ fetish ma anyị ma na ọ bụrụ fetish maka na ọ na-alụ ọrụ. Ịbịa na agba na-abụ Ezu na Ọmambala bịa ekpele ndụ ọ na-enye ndụ. Ịbịa na agba na-abụ Ezu na Ọmambala bịa ekpele nwa ọ na-enye nwa. Ọ bụrụ akụ na ụba ka ị na-achọ achọ ma nga enwere ma aka gị dị ọcha ịbịa ebe ọ na-enye ya. Ọ bụzịrị na-emechili ụzọ gị ma nga chọrọ ka Chukwu meghepụrụ gị. Agba na-abụ na-emeghepụ ụzọ mmadụ. O nwee bụrụ ihe pụrụ iche. O nwechara mmiri dị iche iche ezutechara ibebe na mba ụwa dị iche iche mana nke anyị nwere iji pụ iche bụ na onye mee nwetara anyị nya bụ nna anyị bụ eri. Eri bụ nwa nke Gad nwa Jekọb onye na-akpọ Israel ebe a akụ n'ụlọ. Agba na-abụ Ezu na Ọmambala, the confluence between Ezu and Ọmambala River at Enugu Aguleri in Iri Kingdom. Ndewo, mmedukwu unu gazige na side nke ọzọ ka unu ochiwe mmụta dị n'ime. Ekene m unu. Ụmụ Igbo unu afụnanụ ka o si adị gbanụrụ mbọ ka unu fụnụ unu share this very video ka anyị jee ka anyị were anya anyị na-abụ gbara onwe anyị Disemba. Ngwanụ ka anyị ewetara unu ya n'usoro ka unu nwee ike ghọtakwana ife anyị na-ekwu fụkwana ya bụ ife ọfụma. Nna ya ukwu enwe ihe nwere ịgwa anyị gbasara ebe nke anyị nọ kịta. Ndewo. Igbo bụ Igbo ekene m unu.
nke onye chile nyazelu. Ebe anyị nọ bụ Agbanabụ, Ezu na Ọmabala, the confluence between Ezu and Ọmabala. Ebe anyị nọ bụ mbụ bụ be anyị nọ na west, echeta na east, nke anyị nọzi bụ na east, chegiru na west. Dịka m kwuru na mbụ, Agbanabụ, Ezu na Ọmabala bụ ibe nna anyị bụ Eri, nna mụtala Igbo dọrọ ụgbọ ya na ụmụnne na-abụ Arọ dị na rel, mmụ nke Jacob. Ebe a ka ha dọrọ ụgbọ wee butuo, gbagozili n'elu ana wee nwee ive obibi, ọbụna ha ebigola ebe a. Ihe anyị ji egosi ya bụ na onye mụtala Igbo niile bụ ebe a ka o si ọkwatilizi. Dịka m kwuru na mbụ, a sị na enwere confluence between River Niger and River Benue, mana enwero pyramid n'ebe ahụ. Enwere confluence between River Niger and River Ọmabala, mana enwero pyramid. Mana ebe anyị nọ bụ the confluence between Ezu and Ọmabala. Ịnepụ anyị n'etiti mmiri, evu na ihe a dị n'etiti mmiri ahụ nne n'ibe a ọ kwụsịrị ka da pyramid dị n'ime ana mmiri. Ode emebi emebi, ode ekpoche ekpoche, ọ ka dị tieta mụ na gị na mbọ nọ. Ihe anyị ji egosi ọ bụrụ ihe ọ dị mkpa bụ na ine anyị hụ ihe ndị bịali mee ekpele na ndị bịali nye ekene, maka na Agbanabụ bụ ala na-azụ nwa. Ndị na-ekpe ụka na-abịa, ndị ọdịnala na-abịa, ndị omenala na-abịa. Nke a kpọkwachala ọkọlọcha bụ ndị omenala, ndị na-evi ya dịka alụsị. Ma Agbanabụ abụrụ alụsị. Ndị nke na-ekpe ekpele nke ndị ọzọ na-ekpeli ya, maka na anyị maara na ezigbo abịa bụ the river of life. Ana o nwere ihe ịchọtara ebe a bụ ezigbo ive ị na-enwe. Ihe njidulu ya bịa bụ njikọwa ebe Igbo si, onye bụ nna Igbo. Ọ bụ na o nwere nna nke ị nwere bụsị na ọnya bụ nna Igbo, gwa anyị afịa na onye mụtara Igbo bụ Eri nwa Gad. Gad bụ nwa Jacob. Eri mụrụ ụmụ nwoke na-ese n'ofu nwaanyị. Nwa nke izie bụ Agụlonweri, nya onye nọbie taa. Agụlonweri tọrọ Attire, nya bụ Igala. Attire tọrọ Obere, nya bụ Benin wee gbado obodo a na-akpọ Ife. Obere tọrọ Igbo. Igbo tọrọ onye a na-akpọ Menri. Menri bụ Jukusi ndị Dọma na Tivis na owu nwaanyị a na-akpọ Adamgbo, nke eji Igwedo mali dị popular. Nwa izi Igwedo mụtara bụ onye a na-akpọ Nneyi, ọ nọ n'Ụmụleri. Wee mụọ obodo niile na-aza nne na Igbo: Neni, Nise, Nobi, N'Ọkwa, Nobi na Nnewi, and so many. Ilu a na Nnewi ive a na-aza bụ Anedo. Onye mụtara bụ Igwedo, ya ka anyị na-akpọ Adamgbo. So ihe ngosi anyị bụ n'Igbo nwere ebe ha si, n'Igbo adara n'elu na mmadụ adada n'elu. Onye bụ nna isi nna anyị bụ onye na-akpọ Abraham, ya bụ be anyị. Nkọwa anyị wee bụrụ na ndị Igbo na ndị Israel bụ nwanne. Ọ bụ ebe a ka ndị Israel si wee naba ebe ha bi, anyị na ha bụ nwanne? Ọ bụ anyị si na nkebe gabata ebe a, anyị bụ nwanne? Ije na Bible book, site na Genesis wee luo na Malachi bụ history nke ndị Igbo. Onye bụ onye Igbo na-agwa gị eziokwu, bụ na bido na Genesis wee luo na Malachi bụ history ndị Igbo. Ọ bụ ndị Igbo del Bible? Mba. Mana ihe gosiri anyị ji ekwu ya na-ekwusi ike bụ na Igbo adara n'elu, Igbo nwere nna. Ma ọ be nna ya kwụnụ nọ taa. Ere. Ndewo. Ndewo nwanne m nwoke, nna anyị okwu. Anyị ekene na gị na nkọwa ịkọwara anyị gbasara Igbo si wee dị. Anyị ekene na gị nne. Ihe ọzọ dị ka ibe ya m chọrọ ịghọta kịta bụ, kedu ebe mmiri a bidoro, kedekwe n'ebe o ruru? Ọ gara across the country Iri ji wee si na mmiri a wee bata na Eri Kingdom a? Kedu ka mmiri a si wee dị? Okay. Ndị Igbo si na o nwere aka anya aka ka aka ji eto ogologo. Isolu mmiri a ewupụ Niger na ewupụ ya na Niger n'ebe nye na River Benue dị gbaa na mgbago ugwu ndị ụmụnne anyị ndị ugwu Hausa. Isolu mmiri a pụrụ Ọnịcha, ọwụpụkwa Niger ebe nye na Niger dị gbaa ilu na bridge Ọnịcha na-avụ ebe mmiri dị chewa ịbọ. The right bụ Ọmambala River, the left bụ River Niger. Ha tikọ ọnụ wee gbada. Now, nkọwa a na-enye anyị bụ na nna anyị Eri bụ na ụgbọ ka ha ji nye na nwanne ụmụnne wee soro ụgbọ ha na-agbadata wee kwụsị ebe a. Ihe o ji gosi anyị na oyile eziokwu bụ na a na-amala anyị atụ maka onye a na-akpọ Jizọs Kraịst
a sị anyị na mgbe a mụrụ Jizọs na o nwere 3 wise men from the east bịala nneta ya na amụtara nwa. Ọ bụ ha gbara ama na amụgo onye nzọpụta maọbụ dịka eze kacha eze. Ndị ahụ bịala nne bụ n'obodo a. Kedu ndị anyị na-akọwa n'ọnya? Eri arọ dị na rel nwanne. Ha bụ mmụ nke Jekọb. Ihe anyị na-ekwu na-abụrụ nke a na ka achọ ya abụrụ na nke a ka ịchọ ikwesị n'ọdị. So nke gosiri na-ewechi ụgbọ wee gbadata bụ nnukwu. Mana mmiri a enwere ebe ọ takụlụ ọbụna o nwere ozi ngwụsị. Nke enwe na-akpọ ezu bala na Igbo niile. O nwere mmiri dị na Igbo ọ na-emetụtara. Kama olu ndị olu na bebe akpọ ọbịa ava ọzọ. Ebe ọ na-azata ezu ebe, ọ na-aza ezu na amansi. Ọ na-aza ezu na ide mmiri. Ụdị a ka ọ dị. Ịpụrụzia ijebe dịka Imo steeti a na-akpụ ya Imo. O nwere ebe ị ga-eje a na-akpụ ya Njiaba. O nwere obodo ọ ga-abata akpọ onye ava nkebe. Mana ofu mmiri ahụ na-aga ihe ahụ nya na-alọkọ ihe ahụ nya gozigara ebe ndị a niile bụ ezu. Ezu bụ the female, Ọmenala bụ the male. Niger bụ male, Ọmenala bụ male. So na o nwere akụkọ dị ya. Ije River Benue and River Niger join the 2 male. O nwere akụkọ dị ya. Ma nwa bụ River Ezu and River Ọmenala. Ezu bụ the female, Ọmenala bụ the male. Ya ka o ji enwe akụkọ, nwee ihe ịrụba ama, nwekwa ihe ngosi dị ya. Ị na-anya hụ ka ndị mmadụ na-abịa achọrọ ndụ, ndị na-abịa achọ ego, ndị na-abịa achọ ọmụmụ, ndị na-abịa inwere onweva. Nya bụ ekpere na-abịa na Agbanambụ. A na-abịa na Agbanambụ isi Agbanambụ ka o je gbolu gị mmadụ, o na-egbu mmadụ. Kama o ji eme gị ka ọ bụrụ na o nwere enuchitere gị ruo nọpụ. Ekpele ndụ, ekpele akụ, ekpele ihe ọmụmụ. Ya ka anyị na-abịa ekpe nọ. Ka ụdị onye ji mụta. Ndewo. Okay. So ị na-achọ ịgwa anyị na ihe a bụ mmiri a kịta bụ Miracle River. Ihe ọbụla onye ọbụla bịara yọọ na mmiri a, ihe ọbụla onye ọbụla yọrọ chi ya na mmiri a, na ọ ya enweta ya bụ ife. Na anyị na-akọwa na ọ na-alụsi ọlụ ike, ọ na-azụ ụmụ Igbo rinne. Iji ama na ọ na-edoro ka nke ọlụ gị ka ị na-anya hụ ka iwe kwasịchala na mmiri dị nwe pụọ. Nke na-egosi na ọ bụrụ ofu mmadụ emelian ma ọ bụrụ one day ka emelian. Ọ bụ na ọ na-alụrụ ọlụ ndị mmadụ aka ama abịazin. A na-ekpeli ya dịka alụsị n'ebe nwe. Ọ na-alụrụ ọlụ. A na-ekpe ya dịka ụka n'ebe nwe. Ọ na-alụrụ ọlụ. Onwe ndị na-abịa ọsọ ekulu mmiri elu onwere eme ekpele. Ọ na-alụrụ ọlụ. Ndị ụka na-abịa na okpeche ekpele ekulu mmiri Ọmenala na ọ na-alụrụ ọlụ. So ọ na-alụ ihe ndị a niile. Mana ọ bụ mmụọ iji bịa nkuti ya. Gojalụ. Ịga ntị hụ na mmadụ na-ekpe ekpele a. Ihe ọ na-ekpele Agbanambụ ezu na Ọmenala. Nya ka ọ bịara. Mụ bụ Ọdụmobi the 6th of Iri Kingdom. Mụ the charge of culture, tradition and tourism in Igbo Land. Mana ihe anyị na-akpọ ya bụ Iri Kingdom. Iri Kingdom bidoro obodo a na-akpọ Agbọ, kwụsị n'obodo a na-akpọ Ọrọnị. Ya ka anyị na-akpọ Iri Kingdom. Dịka m kwuru na mbụ, idu dị ụzọ ịtọ. Enwere idu ime and idu ife. From Benin wee gbagove to Ijebu Igbo bụ idu ime. From Ogurugwu wee jeve ịda wee lụọ Makọdị bụ idu ife. Ma bido na Agbọ wee lụọ Ọrọnị bụ obodo idu. So more the charge of culture and tourism. Ọdụmobi the 6th of Iri Kingdom. Aha m dị ya ahụ. Okay. Gbayalụ m na nsụ ọnụ bekee maka na ọ bụrụ asụsụ anyị. Anyị na-akọwa mgbe ọbụla anyị na-ekwu okwu ka anyị na-ekwu okwu Igbo. So nke na ntị elebe oyibo ana m ayọ mgbayalụ na ya. Igbo bụ Igbo ekene m. Daalụ rinne. Anyị kenegiri nne maka ife ịkụzi anyị gbasara ihe gbasara ala Igbo. Maka na nke bụ eziokwu bụ amara m na ụmụ ihe dị otu a na-eme exist n'ala Igbo a. Site taa nwe kọwara anyị ya. And I believe na emekwa ụmụnne anyị ndị n'ebe dị iche iche na-amara na ụdị ife dị otu a dị. Na ọkwa n'ebe dị otu a ka ndị Igbo si wee bido wee na-ayị Igbo bụ Igbo ebe ọbụla ị na-anọ na watch this very video. Kabalụ mee ka eshọ na ịtụsara ya ka ụmụnne anyị ndị ọzọ na-enwere adị a na-amara maka ihe dị otu a nwee ike ime gịnị sonyere anyị. Biko na unu adị na-enecha anya vidio biko na asị m onye ebe na-enecha vidio biko nyela ya aka na share ya ka ndị ọzọ sorokwa gị n'afọ. Ana m afọ ọkụ ụlọ na ana m afọkwa na esi share vidio anyị mostly on WhatsApp and WhatsApp pages biko na a na-afọkwa ya biko ị na-enechakwa na ọ dịghị mma ị subscribe na dịche subscribe chegbela ya notification ka ị na-enweta notification mgbe ọbụla a jikọrọ itinye vidio fon efere mba ụwa. Biko nke kachasị mkpa bụcha inyere anyị aka drop your comment na the comment section. Nyekwana anyị thumbs up bụkwa na nke ndị Igbo na-akpọ the like button. Biko Igbo mụrụ nze mmụọ ọzọ anyị enwenụ mgbe ọzọ.